Dere ndị Ezinifite na ndị nọ n'ime Madam Inyomona. N'ụbọchị taa ka anyị kpọrọ ji n'ahịa be anyị wee sị ka ndị mba bubatawazi eji. Omenala mbụ a na-eme n'afọ. Ọ bụghị mbụ ọwụ nke awụ ikpeazụ. Ndị aka ji ugo Ezinifite bịara ụwa ji na afọ be anyị taa. Ọ bịa akpọ ji. Ndị nze Ezinifite niile sisi village ewere Ezinifite wee zuo oke wee nọrọ ya. Anyị nwere akaji ugo eze ada. Anyị nwere akaji ugo isi ọjị. Anyị nwere akaji ugo amakọba. Anyị nwere akaji ugo enu ama. UMUADA. Ezi onye. Anyị nwere akaji ugo ezi onye. Anyị nwere akaji ugo gịnị enu ama. Ihe niile a represent today iji nye Chineke ekele na anyị kọchara ji aka egbuekwa ya. Wesi ndị ọzọ kwụsịrị bịara ahịa be anyị. Anyị were eme mmemme tata. Nke a Ezinifite mere tata wee obere. Nke ọzọ anyị akwadobe, anyị ga-enwe ndụ ji asa ji abịa n'Ezinifite sa kpụrụ ehi n'ibere anyị. Mere obodo ifeba chọrọ, ụmụ anyị ruru ya. Anyị na-enwebe ihe ndị mba anyị ọzọ na-eme. Ọ na udu mmiri ekweghị ego adị. Anyị na-eti ya na redio mana n'afọ na anyị sị ka anyị na-eji ya announcement. So anyị na-ekele ụmụ anyị nọ n'ezi na-emekwa ekpere n'isi ha niile n'otu n'otu nke anyị eme ọzọ ụmụ anyị ji akwado ya ya eme enye ọ gazie n'ọfọ. Ụmụada Ezinifite dị involve. Ihe a ji pụ ebe a kịta enwe meeting Ezinifite meeting ndị August meeting ha bịara nye ndị nze Ezinifite ọjị. Anyị na-azụ ahịa be anyị n'ụbọchị tata na-eme ihe niile dị na ya na-agba egbe na-eme mmemme kwesịrị na anyị ga-eme. Anyị na-ekele nze Ezinifite niile ọ ndị eze ada zuru oke aka ji ugo ka ha dutere ka ọ bịa mee omenala wefuru anyị iyi n'aka ka anyị buruzie eji pụtaba ahịa be anyị ndị moto buruzie bịawa ezitokwu ihe ọhụrụ. Nwere na-asụ na-ekele Chineke ihe ọma niile nke anyị mere tata. Chineke nọnyere anyị mee ọdụmbụ maka ihe ọma dọbara gboo ihe ọma na ha aka nka wee na-asụ bụko Chineke nna Chineke ọkpara. So Chineke nna Chineke ọkpara anyị na-ekele gị ihe ọma niile nke nnọnyere niile nke nọnyere anyị. Okwu anyị jiri bịakwa ka anyị eji na-anaghị akachakwa mma ọdụ okwu anyị ndụ rukwe ahụ ọzọ. Ihe mere na ahụra nke ahụ ọzọ ya akakwa mma ya akachacha. Anyị mụ na onwe mbụ aka ji ugo Dennis Okeke aka ji ugo isi ọjị. So mere anyị ihe anyị na-ayọ na-abụghị ihe ọjọọ. Anyị na-ekele gị nke i mere eme na-ekelekwa nke ka ji emekwara anyị buko nke ka anyị bụ nke ka anyị chọrọ ịbụ dobe anyị ogologo ndụ chụrụ anyị ndị aja mmụọ na ndị aja mmadụ ka anyị na-arịakarịcha ọ ndị aja mmadụ buko mere anyị karịa ka anyị na-ayọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị.
Mayor, audience, Okay. Ezinifite ekenekwa m n'ọzọ ndị isi nze n'ebe a speaker chairman ụmatụ egwu anyị na-ebu unu ekene ọzọ anyị emego omenala maka ịkpọji nya ka anyị nọ n'enu ya anyị we are concluding anyị na-emecha eweta na njedebe so ọ ihe ọṅụ ka ọ wụ na mmadụ nọrọ witness ya ọ ihe ito Chineke na anyị dị ndụ witness ya and anyị na-ekwu na anyị ya ezi etu na doka echi anyị na-ekwu na anyị na rukwa oge chi onye kpọrọ ya anyị ha akpọnwa ha anyị nwe ha anyị akpọnwa ha ahụ mmadụ na udo chi ekpọ ya ọgaba so every year ka anyị na-eme ya every year anyị eme ya etu anyị si edo this year ka anyị esi nọkwa next year nọkwakwa next year no as many years as we come. Yes. So UMUADA INYOMONA ekwu na ibe okoro nze ụmụ agbọghọ anyị na-eburu ekene na-enye ndị a niile na ha ya adị ka echi na-ayọ Chineke ka ọ gọzie anyị ka anyị dịkwa ka echi ahụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Michael Menwosu agbaji echi uhe ọkụkọ awa ihe anyị mere taa bụ ihe a na-emebu eme omenala debara gboo ndị mbụ ihe anyị mere ihe abụ ka ọ bụrụ na o nwere onye ọrụ nwere ike ibubata ji n'obodo a ma ya eme ihe anyị mere na ihe anyị mere gosiri ahịa ọzọ na-abịa kịta ndị ọbụla ebubiri ji bịaba ahịa omenala anyị nwa ga-ebu ụzọ mee bifo ndị ọzọ ewee bubata ji anyị na-ayọ Chineke etu o nyere onye ọbụla ndụ n'afọ a ya sikwa etu a ekwe onye ọbụla n'afọ na-abịanụ nke anyị mere n'afọ nke afọ ọzọ ga-akarị nke a n'aha Jizọs na-ayọkwa Chineke ihe niile bịara ebe a ha ga-ana n'udo na ọṅụ fụkwa ndụ be ha ndị onye sịrị ha baịbụl ga-azikwa anọ n'aha Jizọs na-ayọkwa Chineke ya biko anyị kọrọ ji a anyị nwegbutekwara ji a etu a ka anyị si akọkwa afọ ọzọ butekwa iwe mekwa ụdị ya n'afọ na-abịa n'aha Jizọs ya bụ ihe niile abụ ka ọ dị mma n'obodo ka anyị ji eme na-ayọ ndụ nwoke ndụ nwaanyị ihe niile nọ n'ụzọ ihe niile nọ n'ụlọ ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma agbọghọ ma ibe ma ọ na ma okorobịa ndụ onye ọbụla n'ofu n'ofu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Afa m bụ Nze Elon Izu Egbu. Anyị na-ekene Chukwu na omenala anyị a anyị na-eme taa ịkpọ ji n'ahịa be anyị maka aha akpọ ji a ndị mba wee buru ji na-abịa anyị wee sị Chineke anyị na-ekene gị nnukwu ekene ebe anyị si nọrọ ndụ ruo tata wee ruo mbọsị anyị na-eme onye nwe anyị etu mgbe afọ ọzọ anyị ga-ezu ezu ndị mba bụ mba ji abịa ụmụ anyị nọ na mba dị iche iche ha ga-abịa nyere anyị aka onye nwe anyị ihe ndị a ka anyị na-ayọ ọgwụ kwe na iji emezuru anyị n'aha Kraịst onye nwe anyị. aha Ezinifite ndị nze niile n'emume nke anyị gbakọrọ meta ọ bụ eziokwu na nwanne anyị nwoke onye nchịkọta mere etu o siri kpọ anyị ụkwụ na ịbịara eti mana etu ahụ ọzọ ọdịmadụ ụdị ya ihe anyị na-ayọ Chineke ụmụ anyị ndị pụrụ apụ ibiri enu ibiri Kotonu ibiri Amerịka ịnọtarụgo unu ihe ghọrọgo ịnọtara unu hụ bụ ịnọkwa ịkwanụ jụọ ndị ahụ nọ n'unu adịghị aṅa ndụ anya goro abụkwana ha ndụ nye na aka idokwa obodo anyị a ọ dịcha njọ taa echi ka ọ dịkwana mma ọ ekpere anyị
isi na ọ bụ unu dị njọ na-agba ọsọ ịgba ọsọ abụkwa mmete ọ ka mma na unu nụtara ka anyị nwee ike dozie ebe anyị n'udo na ọṅụ etu anyị na-eme kpọyọ agadi nwata ndị nwata ama ihe a na-ekwu ọkwanụ ndị okenye hụọrụnụ kịta ji agbaziri nwata amara mebe unu nwa nọ na mba pụrụ apụ o mekwe na onye kpatara nwakụ ya bịa nye aka nye kpọzie Ezinifite a ka ọ dị ka ụdị anyị nọ ebe a na-atụnye akpịrị ihe ndị mba ọzọ na-eme mana anyị mebe ebe anyị ọ dịghị njọ ka unu mara hazie onye nọ ofu ahụ kpọọ anyị susu mee otu a sị cherie ya na-abịa ihe a anyị enwe n'ọṅụ na-eche na ọ na-abịa ọ bụ ikwucha ndụ anya gorogo ahụ si nọọ ya aka mma ọ kakwaghị anyị mma so anyị na-ayọ na-ekene ụmụ Ezinifite niile ebe ma ebe onye ọnọ na were na obi nwayọọ na-ayọ Chineke nke dị mma ka unu na-eme onye ọbụla hapụ nke dị njọ ogugo onye ji ekodo njọ nyakwanahụ ya mụnwa na-ekwuye na-ayọ ayịyọ nke dị mma ka anyị chọrọ ka onye ahụ were na-eko ijiri nke dị njọ nyakwanahụ gị nọtaba ka anyị maa na o mezighị ka ọ ha gụ Chineke anyị ekpebie yọọ ihe dị anyị emeri anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you. Udo dịrị unu.
Nanyuku anya kenegi. Biko ka amutata afa gị. From Ochomari Cletus. Ochomari Cletus. Yes. Biko gịnị ka a na-eme ebe a tata? Ndị nze Ezinifite kpọrọ ji taa ka ndị mmadụ wee nwee ike egwute ji ka ndị nze mere ka ọ nwere bụrụ na ndị be anyị onye egwute ji ya bịa lee n'ahịa ewepụga ọmụ ndị si mba buru ji abịa maka a na-eburu ji tụghachi ebe a mana ihe ha na-eche bụ ka emechaa omenala ka e were gwube ji Ọdụm ya ele emere ịkpọ ji onye ọbụla nwere ji ebe ọbụla ọ na-ere nwere ike ibu ya bịazie ahịa mana mgbe mbọdụ na-ere iwu ejizi kịta ọdụm ndị ihe ịsụba ha gị afọ mbọ Ochomari Cletus patron Ezinifite anyị ekene gị Ochomari Cletus nna ya ugwu anyị ekene gị biko gịnị bụ afa gị nakwa gịnịkwa ka a na-eme ebe a tata aha m bụ Nze Uchenna mmadụ ka omenye ọha Ezinifite ihe a na-emebe taa bụ na a na-akpọ ji omenala Igbo ka emere ebe a taa. Gịnị bụ ịkpọ ji biko? Ịkpọ ji bụ ọrụ ka ndị Igbo na-atụ zọ iweghara mmadụ iyi n'aka. Ọ bụrụ na akpọghị ji a onweghị ga-eji jipụta ahịa mgbe ọbụla ehihie na-eji eri ji ebido ha n'iri ji obodo ji eri ji ga-ebu ụzọ kpọọ ji n'ahịa bifo ebupụta ji ka e were fụ eji ji ya egolu. Ọ dị mma. Kedụ nke obi dị gị tata n'ihe emere? Obi na-atọ m ụtọ n'ụzọ pụrụ iche mana o nwere otu ihe m chọrọ ka m yọọ ebe ife a nwere ike ịgafe gaa fa. Ife m na-ayọ bụ mụnwa bụ onye ewepụta na-enekọta ahịa Ezinifite anya. Ọ na-ewute m otu ahịa be anyị adị ọhịa everywhere. Anyị na-ayọ Ezinifite ya ụmụ anyị nọ outside ha na-elu anya atụ ebe ndị ọzọ na-adị. Anyị nụrụ ka Ekwuoba si ime ya mbọsị ya. Obi na-atọ ụtọ na emere ihe dị otu a beta ọ bụrụ na ahịa na-etighi ya ga-eme ya ahịa niile achapụdị mmadụ ka be mmadụ ọ ga-atọ ụtọ karịa mana emere ya. God, this is my first time emere ụdị ihe a na Ezinifite and Ezinifite zuru ezu nọ here. So anyị kenel na-ayọkwa ndị mmadụ ndị na-ebute nsogbu na Ezinifite ndị na-ekpotọkọ ihe onye agwa anya kwenu ụdị ihe a na oge eriri ma atara m anụ rie ma ihe agwọrọ agwọ nwụọ mmanya everybody n'ebe a dị oke onwe ya emere ihe pụrụ nnọọ na ọkwa n'ihe a bụ ụtọ. So o nwekwara ihe dị ka ịkọ ịgba ndụ anyị na-agba ndụ abụghị alụns ka eji agba ndụ etu anyị niile nọkọtara litọkọ today anyị agbakwana na ndụ ofu ngazi ka anyị niile ji iri. So ịhụnanya ka anyị na-ayọ ka ọ bata Ezinifite ndị na-enye nsogbu ndị okenye na-enye nsogbu hapụ ataba ndị ụmụaka na-enye nsogbu hapụ ataba asa anyị ụkọ mamịrị ọnụ ọgba ofufu. Ndewo biko ka amatakwa afọ gị ahụ ọzọ. Afọ m bụ Nze Uchenna mmadụ ka omenye ọha Ezinifite. Omenye ọha anyị ekenela gị o. Daalụ. Nna anyị ukwu anyị ekenela gị. Biko kedu afa gị? Afa m bụ Joseph Umojiege. Nze Joseph Umojiege. Biko gịnị ka a na-eme ebe a tata? Ihe a na-eme tata bụ mmemme ịkpọ ji n'ahịa be anyị. Ọ ya ka anyị na-eme. Biko gịnị bụ mmemme ịkpọ ji? Kwuo ka anyị ga-esi aghọta ya o. Ya bụ mmemme ịkpọ ji na-akpọ anyị kpọ ha na-akpọ ji a. Ndị gwuteziri ji eburu bịa na-ele, ndị mba na-ebubata ji ebubata na-ele. Anyị ji emepe anyị mepe ha na ute mmemme ịkpọ ji a akpọcha ha na ji atọ anyị kpọrọ tata. Afọ ọzọ ndị niile nwere ji ebute na-ele, ndị si ji moto ebute na-ele. Ọ ya ka anyị bịara mere tata.
wee na-ayọzi Chineke ya mekwe nke afọ ọzọ ka ọ karịa nke a mmaji kwuru mmaji n'afa Jizọs. Biko mmemme ịkpọ ji a nna gị ha na ndị nna nna gị ha emeri ya n'obodo a? Nna m ha merie every year. Aka ji gowa na-abịa akpọ ji n'ahụ igwe wee butekwa ahịa ebe a, ọ na-abịakwa ebe a akpọ ji. Ndị mbụ merie, ndị nna nna anyị merie. Omenala anyị ka ọ bụ. Ọ dị mma. Biko kedu aha nna gị? Aha nna m bụ Umojiego Ụmụọdịgwe, aka ji gowa. Ọ dị mma. Nze Umojiego Ụmụọdịgwe Umokechukwu Umobi nke aha unu tọgbọrọ aha nne bụ n'isi mgbe nwa. Ọ dị mma. Nze Chukwuma Umojiego Umokechukwu Umobi nke ekerekwa gị. Ya gazie. Ya gazie. Ise. Kedu ụmụ nwoke ndị ahụ mkpịsị ha na-anaghị ede ọfụma na ndị mkpịsị ha na-anaghị ede ncha ncha? Nna anyị ukwu anyị ekele na gị. Biko ka anyị mata afọ gị nakwa ihe a na-emebe atata. Afa m bụ Nze Richard Nwankwo, onye eze ada akụ Ezinifite Aguata. Dịka eji mara m ọnọdụ ugo. Ọnọdụ ugo ada egbe mma. Anyị ekele gị. Biko gịnị ka emere ebe atata? Mmemme anyị ndị Ezinifite mere tata bụ anyị mere mmemme eji akpọpụta ji n'ahịa izizi ka ndị mba ọzọ ma ọ bụ onye ọbụla nwee ike iburu ji were bịaba n'ahịa be anyị. Nya ka anyị mere tata. Ya bụ na-enwe akpọpụtara ji. Onye ọbụla nwere ji nweziri ike gụọ ji ya wee ma ọ sụọ ya asụọ wee nuo nsala ma ọ bụ ere n'ahịa be anyị niile. Tata emechara ihe a bido taa gaba onye ọbụla nwere ji ma ndị mba ma ndị be anyị ga-ewere ji ha pụtaba ahịa mebe ji ere ese ihe a na-eme ji. Na-enwe ha si wee mme ewe nne nunu ọkere na owu bụ izizi a na-emebu ya ka adịbụ mgbe emebi na-ehu. Ọdụ mbụ n'anya nna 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 anyị ha a na-akpọ ji n'ahịa be anyị tupu enwee ike iri ji. Ọ dị mma. Kedụkwa na ebere na-ebere ndị niile kọrọ ji na ndị na-ele ji na ndị na-abịa ego ji na be anyị na-anọghị Ezinifite Aguata ịdị n'ọdụ wee ha? Ekpere na-ekpere ha bụ nke mbụ Chineke ekene dere gị inyere ha mmiri na anwụ zuru ihe ha kọrị maka mmiri adịghị ọfụma, anwụ emeghị ọfụma, ji aha ama eme. Na-asị onye kọrọnụ nke afọ a na Chineke na-ekweghị ndụ ka o gburukwara ihe. Ise. Anyị ekene gị. Ọnọdụ ugo. Ya gazie. Ndewo. Nwanna ndewo. Biko ka anyị mata afa gị. Aha m bụ Nze Chizebelum Umeakụ nwa Udemba na-ewu ewu. Dịka ana m azụta ya, onye na-azụta ya ka mbụ eji taa wee malụ m. Ọ dị mma. Biko gịnị ka emere ebe a tata? Ndị Ezinifite niile melụ ha walụ ji tata wee kịta ha kpọrọ ji n'ahịa tata. Ndị na-eze kpọọ ji ọ ihe inye Chineke ekene. Odo anọbụrụ afụ mbe m ka o si eme mana tata abịa m wee witness ihe niile. Obi dị nsọ aṅụrị ọ ka o ji adị mma onye nọcha ọ na-apụta apụta na-alụọ ụlọ fụ ka ihe si eme ihe ka o si aga. Kịta azụ obodo ọbụla nwezi iwu ịbịazụ kịta na Ezinifite bịa lee ji ha lee ya ọfụma. Ekene gị. Anyị ekenekwa gị. Ka afọ ọzọ gị? Afọ ọzọ m bụ Nze onye dike nne Obiribe kpọmkwem. Anyị ekenekwa gị. Nna anyị ekenela gị. Biko ka anyị mata afa gị nakwa ihe a na-emebe tata. Afa m bụ Nze Onyechukwu Umeakụ nwa bụrụ onye Ezinifite Aguata. Mana ife eji malụ m bụ aka bụ eze. Aka bụ eze. Anyị ekene gị. Anụ m oge a na-etu gị ọsụ ọfịa ya ma ihe ju m anya nna-asị hie enyiwe ka ọ dịbakwa. Kedu afọ ọzọ gị? Afọ ọzọ m bụ Chief aka bụ eze bụrụkwa Ọsụọfịa. Ọsụọfịa bụ nke echi m na mba mana obodo m ife echi m bụ Chief aka bụ eze. Ọ dị mma. Ichie Chief aka bụ eze, gịnị ka emere ebe a tata? Tata ka ihe ndị be anyị na-akpụ ya bụ ịkpọ ji maka ọ bụrụ na ji ka obodo na-akọta ife ubi ọfụma na ji bụ nnukwute ihe n'ala Igbo. So otu a ji ka
anyị ga-ebu ụzọ kpọọ ji n'afịa bifo ndị mba wee buru ji wee bịa n'afịa anyị ọ bụrụ na ya kpọrọ ji nwere onye mba na-abịa ile ji na be anyị so ife ndị nze na ndị ichie mee taa bụ na anyị kpọrọ ji n'afịa wee sizie ndị mba kwuru mba bịazie ebe anyị bịa lee ya bụ ji ọ dị ma ya ere na ewe ha kpọla ji n'ahịa nwa ahụ Ezinifite Aguata onye ọbụla nwere ji nwere ike sụzie were rie nsara ma ọ ruo ya awaị ma ọ hụọ ya ahụ ọ dị mma ikewa nke obi dị gị tata obi dị nsọ aṅụrị maka na ana m anụbu na ntị m na abịa mgbe were anya m kilie ife a wee tọọ m ezigbo ụtọ wee bụrụ ife ọṅụnyelụ m wee sị na nke na-esiye m ga-abịa being one of the best entertainer enwere na Aguata na Ezinifite bụ ezigbo onye na-etisi egwu ike ọ bụrụ na ndụ dịla anyị pụta na-esiye a ga-anọ n'afịa ebe a na-etipụ ya bụ egwu na-enwere aṅụrị wee na-eme ya bụ mma ọ dị mma thank you nwanne mmadụ mana ịso na ọkirie biko ka ịyasi n'ebe anyị na iji abịa nne ruo so ya ere eji m abịa nne ruo ere mgbe eme anyị ekerela gị ndewo nwanne
Baba.